Bia. Unu na yala. Oyi na yara. Can you know? The man ani. Why you don't know me again. Let me need. Chance. Come on, tell me people saw you so man. Don't open that door. Okay. You never have before. Naga. Ewo. Maasi ogwa. Ogo good na me. Maasi ogwa na bom. Keriva menu keke me. Onwa obi ado mumma. Biko ogo good na me. Maasi Keriva obu nne m. Nna na ajumi be menu. Umu oki buru becha aka na vucha onu. Na holu kan siwe ahụ mukula nni, ahụ mukula anu, ahụ mumu otu ụmụada. Nke ndị inyom ha na-adọ ya, nke ndị anụtara dị adọ ya. Good na me. That's not true. Maasi, who gave you the beer you are drinking? Oyi na abịara m agbamakwụkwọ nwa nwaanyị ekekwere dị na ajụ m onye nyere m biya. Biya unu nke m pụtara na hall. Idobere English mall. Don't say that church. They lock and well. Who give them beer now? We are still in church. They're not drinking beer. Ogo. Ibe na ị na-agbaka ezukwe n'anya nwekwe na onye fọsụrụ hụ nụọ nwaanyị. Ọ nakwaghị aba moto, ọ nwekwara ibe ike ji eme aka ka sụrụ ọnwa mara ejiri. Ana m agwa ha ndị ụmụada adịghị na hall. Na-asụ m baa moto. Ka ndị bụ ụmụada? Ụmụada wụ ndụ anụtara di. Ndị na-ewukwa na mmadụ wakwa na ụmụada ka ọwụ. How much did they contribute for this ceremony? Ewu nwa m, how much ka ị contribute mgbe Christopher bịa nụrụ m? Eyinu. Ọwụ na iji ha ego iji anụ nwaanyị agba akwụkwọ emere ha nwa fọs maleji fọsụ fullness. Ọrụone ndị tasị ụmụ ikorobịa ụmụada balịwa. I came to marry your daughter. You your daughter. I'm list unye m. After list, common for us to come and knock on the door. Ịkwaka n'ụzọ. You people gave us list of 400,000 naira. Gono na me. Manage light. Osun ka na anụ nwaanyị befa. Ọkwanụ nke onye ejighị ego na oji anụ nwaanyị ọ na-afọkarị ana. Kwa gị hụ ya soro ya n'otu ahụ maka na ị chọrọ ịnụ ya. Manage light is up to 1.2 million. Gono na me. Iwe na-achọkwa kula. Nenebedu nwatakịrị ihe elele. Imechara anya na mmanya na niile nwe ha o ji akara ọrụ. Ị naghị enyekwa ụmụada ndị aka ka soro ọnwa mara. If you people see cooler for that floor, call me a bastard. Yeah. Not after the list. Ogo buchi onye. Ọgwa na ogo buchi onye. Mba. Ọgụ unu bụ ekwensu onye. Unu si egbu m egbu. Ana wuli isi to na ụmụasị ka enyere. Unu fu kula nni na hall akpọ bastard. Nwa m biko ejekwere eko imu ọwụrụ sọ nke mma na sọ nke guzi. Ngwa mma ya masị were okwu ka ga ha ezu. That list that you gave us, I paid for this girl. I paid for this girl. Ijekwe nye ụmụada nni imekata inye ha ụmụada nni. Wọlụ na anụ unu si n'ụwa bịa. Amụkwa m ihe na-agbọ kasịrị ahụ. Wọlụ na ego a wee ji ego ahụ. Nwekwe onye so obi anụ nwaanyị. Onye na-arị moto. Ọsọpụnụ ka Jekwe ekwufu ya mma. Jekunu, wọlụ na ego a. That money I paid for your for the black rice. Go and use it and buy rice and buy meat and eat. Hey! Napia mwanya. Mmanya aka abaga. Ị na-adụka bọbụ mmanya. Anụ ọhịa ọwụ ibe ha na-agba akwụkwọ. Ya wụ ọfụfụ ka ọ na-afọdo. Hey, nke na ekwukwere m mgbe nwana na-abịa gwakwara m nne nwana na-asị ọgọ ya nwoke na-ejekwa ha wọk. Ya wee ego mere n'isi nwaanyị ka ọ na-agbakarịrị ana. Arụ mere m aka nwa nwa life m pụtara ha. N'ikwe m nsumeje ha abịa wedidi we ha ọwụrụ. Pụkwa n'ụzọ. Itini na-enye ụmụada nni. Pụkwa n'ụzọ. Hey! Ọ nịda ka unu na-ana. Hey! Ọgọ! Hey! Ya ụmụada eburu ọnụ na ije. Nna ya mepere geti kpọchie. Mechite ụzọ! Anụ ọbịa nwa sekuriti. Ị na-anụgụ mechite ụzọ ị na-adụ ka mgbọdụ. Ọwụ ibe ha na-agba akwụkwọ. Ya ụmụada ji ete efu ọnụ. Mgbe ma asa ka awezi mmasị ya. Why are you holding Blake? I should stop now. They're asking us to stop. Maybe you too. Yes, now. Natanship. Why are you holding Blake now? Me to behind that. Why Blake? Gamma even I go motor go. Bia. Unu na yala. Oyi na yara. Can you know? The man ani. Why you don't know me again. Let me senior man. Let me Youth leader, yes. What am I owing you? Yeah. Youth leader is they keep trying our money. You left just like that.
You come for our uncle Wani, carry our daughter, go. You have not settled us well. On her back, she's there. It's not even as if now just like that. How many years will take Raya every night? I go vigilante. Let's check this girl. Now, Bonone. Let's check. Vigilante. Yes. You see the Alaba boy here. Alaba boy here. Is she your sister? Yes. Is my sister. How's your sister? By My relation. sister, by relation, yes. What did you do for her? Yes. How do you know that she's a virgin? Johnny, on her back, Johnny. How I know? Yes. I know. Who's leader? I know. I'm not owing you people. I paid your people. Their gun. Eh? Their gun. Ali Famu.